Udo dịrị gị onye ọma na-esonyere anyị na ETV Channel 50 Enugu. Nnọọ n'oge akụkọ ụwa anyị na-abịara gị n'ụlọ mgbasa ozi a. Taa bụ Mọnde Orie. Abụ m Ndụbụisi Obi. Sonyere anyị n'ọwa ozi soshal midia anyị bụ nke X amaburu dịka Twitter. Ị ga-esonyere anyị na @EnuguESBS. Na Instagram, ị ga-enweta anyị na Enugu ESBS. N'akara Facebook, ị ga-enweta ụlọ mgbasa ozi a na ESBS Enugu. Ị ga-enwetakwa ozi anyị na-agbasara ọha na eze n'ikuku na YouTube channel n'akara abụ @ESBS Enugu 042. Gwa ka anyị wetara gị ọkpụrụkpụ okwu ndị ahụ anyị ji mere isi akụkọ. Ọchịchị Enugu steeti enyela ọrụ ngo maka idozigharị ụlọ oriri na ọṅụṅụ Hotel Presidential ma dị njikere maka ịtụtegharị ụlọ ọrụ ndị ahụ dakpọrọ adakpọ dị n'Enugu. Ala anyị bụ Naịjirịa agwala mba US ka o weghachitekwuo ego ndị nke fara afọ ebupụrụ wee buga na mba ahụ bụ nke ụmụ Naịjirịa bugara n'ebe ahụ nke ezuru n'ori. Anyị nụrụ n'akụkọ si mba ofesi na ọtụtụ ndị mmadụ nwụrụ oge ọdọ mmiri dam gbawachara nnọọ na mba Kenya ka ọ gachara ọtụtụ izu ụka nnukwu mmiri ozuzo na-ezo n'ebe ahụ wee kpaa mkpamkpa dị egwu na ya bụ mpaghara. Akụkọ n'uju. Ọchịchị Enugu steeti nke Gọvanọ Peter Mbah nọ n'isi ya enyela ọrụ ngo a ga-eji dozie ụlọ oriri na ọṅụṅụ Hotel Presidential dakpọrọ adakpọ ama ama dị n'isi obodo Enugu. Ọchịchị a kwukwara na ọ na-achọzi ịchịkọta ihe dị n'akwụkwọ nkwekọrịta maka ịtụte ụlọ ọrụ Niger Gas Company Limited steeti a nwe ma elegara anya n'otu akwụkwọ si n'aka ụlọ ọrụ Enugu State Investment Development Authority na ụdị gbasoro ebe nlegara anya Dr. Peter Mbah nwere n'ebe ọ metụtara idozigharị, imezigharị na ịgbapụ ụlọ ọrụ niile steeti a nwe nọ n'ụrụ ọnwụ nke Niger Gas so n'ime ya. Gọọmenti mere ka amata nke a oge otu kansụl ukwu steeti a nwechara nzukọ na ngwụcha izu ụka nke gọvanọ nọ n'isi ya. N'okwu ọ gwara ndị nta akụkọ n'ubi ọchịchị ka kọmishọna na-ahụ maka mgbasa ozi na nzikọrịta ozi na steeti a bụ Maazị Akaeze Aka na ugbo ya okwu omenala na njem nkiri anya dị n'aka bụ Dem Ugochi Madeke na mee ka amata na nzọụkwụ ndị ahụ gbasoro nnọọ ihe dị na nkwa gọvanọ Mbah kwere n'ebe ọ metụtara ịtụtegharị ụlọ ọrụ niile steeti a nwe dakpọrọ adakpọ ka ha wee bụrụ ebe na-emepụta ihe. Maazị Akaeze Aka nọ n'ihe gbasara ụlọ ọrụ Niger Gas kwuo na ọchịchị na ugbu a gbadoro nnọọ anya n'ịtụte ụlọ mmepụta akụrụngwa ndị dakpọrọ adakpọ iji kwalite akụnụba steeti a ma hụ na steeti a na-ere ihe o mepụtara ebe gafere mpaghara South East. Ọ sị na nkwado e nyere maka ịkpọlite ụlọ ọrụ ahụ n'ụra ọnwa ọ nọ n'ime ya ugbu a gbadoro nnọọ ụkwụ na ntụli atụlechara ọtụtụ akwụkwọ azụmahịa nakwa usoro ya agbara n'anwụ nye steeti a n'ebe ọ metụtara ịkwụba ụlọ azụmahịa a ga-esi n'ime ya enweta uru. Dịka anyị na-apụzi n'ozi si n'Enugu, ụlọ ọrụ na-achịkọba ule WAEC bụ West African Examinations Council dị n'ala anyị bụ Naịjirịa ekwuola na ule West African Senior School Certificate Examinations a na-ele nye ndị nọ n'ụlọ akwụkwọ ga-amalite ụbọchị Tuzdee bụ abalị 30 nke ọnwa Eprel afọ 2024 anyị nọ n'ime ya ma bịa n'isi njedebe na abalị 24 nke ọnwa Juun afọ 2024. N'okwu ya n'ụlọ ọrụ WAEC dị na Lagos ka onye isi ụlọ ọrụ ahụ na Naịjirịa bụ Dr. Amos Dangote nọ mee ka amata na ụlọ ọrụ kansụl ahụ dị nnọọ njikere ịchịkọba ule ahụ. Ọ sị na ọ ga-ewe izu ụka 7 na abalị 6 na mba ndị ahụ si ele ule WAEC gụnyere Naịjirịa, Gambia, Sierra Leone na Liberia. Ụlọikpe ukwu dị na Lagos ebugharịala nkebi ikpe ya n'akwụkwọ onye jiburu ọkwa gọvanọ ụlọakụ Central Bank ala anyị bụ Godwin Emefiele gbara bụ nke o ji wee na-anwale ikike ụlọikpe ahụ nwere ịnwale ya n'ebubo dị iche iche ụlọ ọrụ Economic and Financial Crimes Commission EFCC wetara megide ya. Ụlọikpe ukwu ahụ bụ nke nwere ọnọdụ n'Ikeja
kwuru na nkebi ikpe ahụ ga-adịgodo nnọọ ganye na o weta nnwale ahụ ọ na-anwale n'isi njedebe. N'okwu ya site n'ọnụ onye ọkaiwu ya ji ọkwa senior advocate nke ala Naịjirịa bụ Ọlaleko Ojo ka emefere na mee ka amata na agaghị enwe ike ịnwale ya n'ụlọ ikpe ukwu steeti ọbụla dị na Naịjirịa n'ebubo akparamagwa imetọ ọkwa ọlụ dịka nke a nwere ebe o metụtara iwu. Onye ahụ jiburu ọkwa gọvanọ ụlọakụ Central Bank gakwara n'iru kwuo na ebubo nke mbụ ruo na ebubo nke anọ n'ime ebubo 26 ụlọọrụ EFCC boro ya adịghị n'akwụkwọ iwu ọbụla na-achị ala Naịjirịa. Ka o si na-adị, ụlọọrụ EFCC si n'ọnụ onye ọkaiwu ya ji ọkwa SAN bụ Rotimi Oyedekpo gbagha ihe ahụ emefele kwuru. Ọ na ETV Channel 50 Enugu ka akụkọ ị na-anụ n'uhuruchi ya si abịara gị. Cheta na ị nwere ike isonyere anyị n'ọwa ozi soshal midia anyị ndị a. Ị ga-enweta nwa anyị na X amaburu dịka Twitter @EnuguESBS, na Instagram ị ga-enweta anyị na ESBS Enugu. Ị ga-enwetakwa anyị na ọwa ozi Facebook @ESBS Enugu. Ị nwekwara ike ịnweta ozi anyị na-agbasa nye ọhaneze n'ikuku n'ọwa ozi YouTube channel n'akara abụ @ESBS Enugu 042. Ọ dị mma, anyị ga-aga obere ezumike. Ọ bụrụ na anyị chighata, anyị ga-ewetara gị akụkọ ndị nke fọrọ afọ. Apụkwala. Daalụ dịka ị na-aga n'iru esonyere anyị n'aka ụwa na-abịara gị n'uhuruchi ya na ETV Channel 50 Enugu, Star Times Channel 113 na Free TV Channel 502. Ka a na-aga n'iru n'ozi nke fọrọ anyị n'aka. Gọọmenti etiti ala anyị arịọla mba United States of America ka o weghachitewanyekwuo ego dị iche iche bụ nke ndị Naịjirịa bufere na mba ahụ site n'usoro ụlọakụ ya. Minista na-ahụ maka okwu gbasara ihe na-eme na mba ọzọ bụ Yusuf Tuga rịọrọ arịrịọ na Abuja taa na ihe mmemme agba nke 6 ya nke a kpọrọ Nigeria US Binational Commission. Ambassador Tuga, nke ọ bụ onye ji ọkwa onye isi ndị ọrụ n'ọkwa Permanent Secretary n'ụlọ ọrụ ministry na-ahụ maka ihe na-eme na mba ọzọ bụ Adamu Lamuwa nọchitere anya rụtụrụ nnọọ aka na mkpa ọ dị na ebulitekwuru ego mba US na-ebughachite azụ n'ala anyị bụ ego nke ebufere na mba ahụ, wee rụtụ aka n'ego dị nde $308 bụ nke o kwuru na ozuchaghị oke ma a tụnyere ọtụtụ ọnyụpa ndị ala anyị bụ Naịjirịa na-agba n'ụdị ego dị iche iche esi n'obodo a wee bufere na mba ahụ n'ụzọ iwu na-akwadoghị n'ọtụtụ afọ ndị gara aga. Ugbu a ka anyị wetara gị ozi si mba ofesi bụ ebe anyị nụrụ na opekata mpe ya bụrụ mmadụ 35 ka e kwuru na ha nwụrụ anwụ, ebe ọtụtụ ndị ọzọ ka bụ nnọọ ndị a na-achọ achọ oge otu ọdọ mmiri dam dị na mpaghara South nke mba Kenya gbawara wee si nnọọ n'ụzọ dị otu ahụ kpochapụ ụlọ dị iche iche nakwa ụgbọala dị n'ebe ahụ. Nke ahụ sitere n'oke mmiri ozuzo zoro na ya bụ mba n'ime ọtụtụ izu ụka ndị gara aga wee were nnukwute ide mmiri wee na-anyụ ndị bi ebe ahụ ịkpakwu. Gọvanọ Susan Kihika gwara ndị nta akụkọ na ọnụọgụ ndị nwụrụ ka nwekwara ike ịrị elu dịka ndị ọzọ ndụ na ndị na-achọ ndị mmadụ ka na-agagharị nnọọ n'ebe dị iche iche mkpumkpu na mkpumkpu juru iji wee chọpụta ndị nke ka dị ndụ na mpaghara ebe dịdebere Mahiu dịkwanụ na mpaghara nke akpọrọ Kenya Nakuru County. Ka o si na-adị, onye okwuchite ọnụ gọọmenti bụ Isaac Waura mere ka amata na ihe njinji ahụ jiri dịka enwere nnọọ oke mmiri ozuzo n'ebe ahụ, o wee kwuo na ihe ahụ ruru ndị ọnụọgụ ha ruru opekata mpe ya bụrụ 103 wee manyezie ọtụtụ ezinụlọ isi na ezinụlọ ha dị iche iche wee gbapụ kemgbe ọnwa Maachị. N'akụkọ gbasara egwuregwu ka anyị nụrụ na otu Nigeria Football Federation akpọlitela nwa amadi bụ Finidi George dịka onye head coach ọhụụ nke otu National Senior Men's National Team nke otu egwu bọọlụ Super Eagles ala anyị.
Nke a pụtara ihe n'otu ozi ewepụtara taa bụ nke otu bọọdụ NFF nọ n'ime ya wee nye nkwado maka ya bụ otu Technical and Development Committee bụkwanụ nke kwadoro maka ihe gbasara nke ahụ. Finidi George ka emere ka amata na unu gbunyere ihe dịka ọnwa 20 dịka onye asistant nye onye pụrụ apụ n'ọkwa coach bụ Jose Santo Peseiro ma bụrụ onye a na-ekwu na ọ ka ga-ejigodo ya bụ ọkwa dịka onye isi otu egwu bọọlụ Super Eagles. Tupu anyị emechie, cheta na ị ga-esonye nwuru anyị n'ọwa ozi soshal midia anyị ndị a na X amabụrụ dịka Twitter. Ị ga-enweta anyị na @EnuguESBS. Na Instagram, ị ga-enweta anyị na ESBS Enugu. Ị ga-enwetakwa anyị na akara Facebook bụ ESBS Enugu. Ị ga-enweta ozi anyị na-agbasara ọha na eze na YouTube channel na akara abụ @ESBS Enugu 042. Na mmechi, onye ọma na-esonyere anyị, isi akụkọ ọzọ. Gọọmenti Enugu steeti enyela ọrụ ngo maka idozigharị ụlọ oriri na ọṅụṅụ Hotel Presidential dị n'Enugu, tinyekwara nke a ga-eji wee tụtegharịa ụlọ ọrụ Niger Gas Company. Nke a pụtara ihe oge kọmishọna na-ahụ maka mgbasa ozi na nzikọrịta ozi na steeti a bụ Maazị Akaeze Aka na-atụnye ndị nta akụkọ azụ gbasara nkwekọrịta otu kansụl okwu steeti a nwere na nzukọ ha mere na ngwụcha izu ụka bụ nke Gọvanọ Peter Mbah nọrọ n'isi ya. Ka o si na-adị, kọmishọna na-ahụ maka omenala na njem nkiri anya na steeti a bụ Dem Ugochi Madeke nọkwa oge a na-atụnye azụ ahụ ma elegara anya na ọrụ dị iche iche otu kansụl okwu steeti a na gọọmenti steeti a nyere nkwado ka abagide metụtara ngalaba na-ahụkwa maka njem nkiri anya na omenala. Anyị kọrọ ga-akụkọ kwuru na ala ya bụ Naịjirịa agwala mba US ka ọ gawanye n'iru n'iweghachite ego ndị ahụ ndị Naịjirịa nakwa ndị ọzọ bufere n'usoro ụlọ akụ ya na ya bụ mba. Emere ka amata nke a site n'ọnụ minista na-ahụ maka ihe na-eme na mba ofesi bụ nke a nọchitere anya n'otu ihe mmemme were ọnọdụ n'Abuja. O kwuru na ego dị ijeri dọla 308 eweghachiteburu bụ nke siri n'aka mba US ezughị oke, wee gwa ha ka ha gakwa n'iru n'iweghachitekwa ego ndị nke fọrọ afọ. N'ikpeazụ ka anyị kọrọ gị na ọtụtụ ndị mmadụ anwụọla oge ọdọ mmiri dam dị na mba Kenya gbawachara ka ọ gachara ọtụtụ izu ụka nnukwu mmiri ozuzo zoro n'ebe ahụ bụ nke kpara mkpamkpa dị egwu. Ka o si na-adị, emere ka amata na aka na-elekwa anya na ọnụọgụ ndị ga-anwụ ka ga-agbagokwa elu, mana ndị ọrụ ọzọ ndụ na-akwanye mkpomkpo na mkpomkpo dị ebe ahụ iji wee zọpụta ndị nke ka dị ndụ. Ọgwụ bụ akọ ndị anyị ji bịa n'oge aka ụwa anyị n'uhuruchi ya. Cheta na taa bụ Mọnde Orie bụ nke bịara gị n'ụlọ mgbasa ozi ETV Channel 50, Enugu Star Times Channel 113 na Free TV Channel 502. Cheta na ị nwere ike isonyere anyị n'ọwa ozi soshal midia anyị ndị a na X amabụrụ dịka Twitter @EnuguESBS na Instagram EnuguESBS. Ị ga-enwetakwa anyị na Facebook ESBS Enugu. Cheta na ị nwekwara ike ịnweta ozi anyị na-agbasara ọha na eze n'ikuku na ọwa ozi YouTube channel na akara abụ @ESBS Enugu 042. Ọgwụ bụ akọ ndị anyị ji bịa n'oge aka ụwa anyị n'uhuruchi ya. Abụ m Ndụbụisi Obi. Ana m ekele gị maka isonyere anyị. Ụwa dịrị gị na mma.